Igbo bi Igbo ekenekwa m unu ọzọ abịakwana m ka nsị abịa ka mbụkwa nwanne unu nwoke onye na-agbasa ụzọ onye na-eweta eziokwu Chineke onye na-emekwa ka unu mara ihu nna mabeghị onye na-asịkwa ka unu tụgharịkwa iche n'ihu nna marọ. Biko na before I proceed ka ndị sụrụ Igbo si wee sụ ya n'enu vidio vidio ahụ emem ya last year ebe November vidio ya na last year this video emem ya October 17th 2023 ekwuru m okwu si ndị Igbo anyị mara ihe ya bụ mgbe ọ na-ewu na demolish properties ndị Igbo na demolish nka. So I took my time mee investigation wee gwa ndị mmadụ sị na enwe building permit, enwezi physical approval before a law on Lagos. Your processing your pass 3 stages. Number 1, your payment 1, 2, approval, then building permit, then after the building permit a physical building inspection permit. Baka haya bezi physical if we ba nagede if we hit your lelo na mana ihe ya lo eba is it worth it? Foundation unu is it worth it? I said all those things, man. Actually, Ndi Igbo didn't pay attention then, but I said something in that video that got so interesting. So in that video, I said na mba ebidolowa Lagos 3rd 4th Mainland Bridge. Here demolition will go. Now, Governor Apatagona we say na elowa Lagos 4th Mainland Bridge ebido from Guinea March April. Ka ebido we Guinea low. I put out a map. It goes in the money say then iha ye demolish maybe the lower Lagos 4th Mainland Bridge. Then the video. Makana Lagos State Government now manite elu 4th Mainland Bridge. 4th Mainland Bridge. Aye tiwaluzo from Abraham Adesoya. Connect ya to Ebahaya connect. Munga mo Ebahaya man afugom that video. Afugom that nene the video na neba kete na afia. In a video I'm gonna never. I'll go roundabout na Abramedosa, which is the original plan. Na Uza ya do na his early aketa oboz roundabout ko buketa. Manambo made that survey Abramedosa ya kabu roundabout. Keta we pugo roundabout keta ejigulu na they still have plan. Obo na population kali asina ya lo 4th Mainland Bridge. Aye weba isi sewale ya bagube. So when I video say wala be ya ana gwagina over 400 houses yapo. Over 400 houses be here aye demolish to pa na alonya bolwa. Wiki yo kwa nuno ai na aga somewhere now because na okwu anu we kwugede gi ase ndi Igbo na emekpa ndi Igbo ha na emekpa ndi Igbo ha. Ebe a he made that in Nikota. I was there yesterday. I was there. Ihe mwute bụ ije da for properties ndị mmadụ kpusa n'izi ma ndị na-ele nke ha auction ma ndị na-amụgo ka ha lepụsị amala ebe ha na-aga ihe mwute ka ọ ma n'ihi eji obodo oyibo ka nkwukwa ihe akwa odo anya ihe eji obodo oyibo nwee sinina poshu resident permit. Ọ bụrụ na ndị obodo oyibo cheke efu na bụ a threat to them ha manye go resident permit. After resident permit, and we have working permit, and I'm in obodo Igbo. And I'm working permit in obodo Igbo. Manafos make mmadụ ebido embark on a project. Omanje physically, apata senda okay, I don't finish na so to ego. Onya hanaba. Omo hozo nchokulu n'anya. Nene this thing kita ndana na ebe anwa. Ka ngo putalia unu ihe ndị Lagos State Government tukwu maka elu before you bid all ma mgbe luchara olu kunu funa all these things nwere rules and regulation mana ndị bayi especially ndị bayi anaghị like follow due process tupu a na-eme ihe. Okay, kita now afọ m niile nsigo the video now ka m kwukwa ihe m chọrọ ikwu maka ihe kita nwa Igbo anyị mara ihe kita. I'm going to 2 videos regarding Abia State, 2 videos, separate videos regarding Abia State. Why you should go back to Abia State investment, because now the things that have come to pass in Abia State, but a lot of investors are coming. Every day on Abia State. Just check if you got down one hour, got all ability when you the man they got in form of tunnel.
today say na mmiri ya na agakwa, no matter how heavy that rain, the mmiri ya aga na those gutter without staining anywhere na main road. Gutter go osko ya bụ na mmiri don akwa ifo gutter a yengocha nkwụ dakpi ni ya amanfu ozuga anya udi gutter na alụ na Abia State, so that ka di mmiri wee nwee ike na agbada na ọfụma na flow na aga ebe o kwesịrị ịga. I told the people na skyscrapers will be built in Abia State, and also Ndi Abia State emepe na computer village na Abia State. Ewe na-ekwusi na ndị ọbụla nọ na Lagos bịa gbadata bịa ma invest na Abia State, mana ụna ada anụ ya kịta na mgbe bido this fourth mainland bridge na ọbụla na-asụ ịghọrọ Igbo na-achọ imekpa Igbo ahụ, mana a na-agwa gị na over 800 to thousands of houses ya apụ ka ọ dị 4,000 ka akpọrọ akpọ ka 400. So malụ na ihe na nke esi na-achọ ịlụ ụlọ again, inwe chọọ ime investment na Lagos, ọ bụ na ị nwere property that pass towards this direction anụnwa, bido lebi ya now, ile ya chọọ ebe ọzọ jeje bili, ọ chọọ ebe ọzọ je mee investment gị, ọ ile ya igbagodudu, maka nobody knows where they are. Ọ bụ na ha follow this master plan anụnwa now ire na video, ha follow ya, ha nwa follow ya otilo. Sorry for everybody, sorry, because na aya channel ya ne nke a na-alụ na VGC, ọ bụ na ya aga VGC ne nke a na-alụ din apọs that thing na mohom the reason ha ji wee pause ya, only God and them knows why ha ji wee happy ha, so ha na chukwu. It seems no nwere ike another government bata na decide ịlụ the thing, or the man decide to continue the project keka esula unu follow all from refinery ekpe na head to aja ụzọ udekin ya wugodo 5-story dekin, foundation ya foundation eji alụ briwe n'aka foundation dị ụzọ dị. Onwe onye mana ya ebido gbagbawa ụzọ like that, onwe onye mana aka ya emetụcha some houses. Biko na ndị be anyị welu na ọkwa dị oke mkpa mala ihe, maka na ada ama ihe dị ike na-akwadokwa imen, maka mgbe o mee na asị na anaghị demolish ihe ndị Igbo, mana ndị Igbo anyị anaghị agba ọsọ mmiri n'oge ntili mmiri amazue ha arụ. The building of Lagos Fourth Mainland Bridge obido unogo the save Sea of O abụọkwa bụ na-enwe ụnọ. Sea of O bụ na gịnị mee Lagos State Government na their building master plan ha sị gị na Igwe of Maya sị gị na the last page onwe ebe ha sị gị Lagos State owns all the whole land in Lagos State. So swag in everywhere na Lagos State go mee ihe na as long as that land is still in Lagos State owns it. Sea of O and with certificate of occupants to show that we have verified and satisfied that this person but this portion na we highlight this portion for his own gain temporary use or in form of not temporary use. Mana it does not mean a government go on government onwe ka uzo si ga ebe ahụ na government cannot demolish your house. Lie to lie. Onwere onye wejego case government Lagos State demolition na court win where never, it has never happened before. Go and ask, because now that go rules and regulations again. Lagos State owns all the whole land in Lagos State. Call the numbers and the buy.